eziokwu ka ị na-ekwu. Maka na ba akwụghị ikpe ruru. Onye mee ka anyị na-ezukọ this 2016 ka anyị wee chọọ maka ndị ọgbọdụme mmape na ndị anyị na-asị gị bịa chịa ịbịa were chasị ọnọdụ ịbịa mere onwere aha n'ụbọchị ike taa ka ihe ọnọdụ a ga-eme ka ebe ya ntụzi aka na nchịkọta anyị na-asị ekele were na-asị na ọkwa mere nwata n'aka onye n'ụlọ ya ana m asị Chineke mere ka ọ dị ala ụlọ aka na mbawa Gọọmenti wetasị ọnọdụ ihe ya ka a na-eme ụbọchị nke taa. Anyị mata Chineke pụrụ ihe niile were goli ọnọdụ na mbido gboo. Maka na ụmụ anụ ụbọchị nke taa edege na-abụ na ụbọchị ụtụtụ. Wee tụ anụ ụbọchị nke taa ga-adị. Anyị nwere ka anyị osi anyị ga-eweta na mmezu. Anyị na-asị ka Chineke pụrụ ihe niile gozie ọnọdụ a. Ebumnobi ikwu ibe dị gọọmenti ebe anụ ụbọchị nke taa. Ka a wee bịa anyị osi anụ ụbọchị nke taa. Ama ka Chineke pụrụ ihe niile onye na-abụ ibe na-abụ na nzuzo. Ka ọ bịa ma nye ya ka ihe niile ọ bụla obi ọma Chineke ka o metụwa ya n'ọgbakọ mmadụ na elekshọn ka m were ya fụzi akwa ma ọ ka ndị ebe kwesị ije na-eteburu anyị na-ete dị ebu anụwa n'oge ugbu a. Ọnwa eze nwa n'ogidi ebe ọ bụla edugo nwa si ekele dịla onye nwanyị n'aha Jizọs. Amen. Ọgbọdụ main market bụ abụ ahịa anyị ga-agbọ nke anyị. Ọ bụrụ na eme ya ka ọ dị mma ọ ga-abara anyị bara ihe anyị na-eme. Ime ya ka ọ dị njọ ọ gụnwa bụ ihe ibu n'obi. Mana as far as na ọgbọdụ main market bụ nke m mụ adị ndụ wee rue n'ụbọchị nke taa. If I will be there by special grace of God and the help of my people, dịka unu kwere na nkwa mụ gaba na egwu adịrị ya ma nke a bụ nke m. A sị m na agaghị adị disappointed n'aha Jizọs. Ihe m ji ekwuru okwu a bụ ka onye ọbụla n'elu onwe ya anya before ị na-eme ihe ma lụgodo ife Chukwu kwuru gbasara ihe anyị na-eme. Now the first thing ọ bụrụ itikabata iti aga elu ebe a nwere directive from the Holy Spirit enwere onye na-enye ya nkwado ịfụ ọ na ị ga-apịkọsị aka ya ebe a ịtụ ebula aja abanaba. Mana ọ kpee ka isi wee nwee vision pray over it na by special grace of God your vision must come through. Ibe nji agbara ụlọ okwu a bụ na mmadụ pụtara pụtara president na ọgbọdụ main market. Oh, vision onwe since 2012. I followed my vision to a length. Audio today, I relax. Nka na-emekwa ebele over it. Biko nu, achọ nka m nwere opportunity a wee gwa onye ọbụla. Ekpere is the most important thing in this world. Ọ bụrụ na ị were ekpere na-aga obi n'igwe ife ọbụla bụ ezigbo ife ibu n'obi ọ ga-emezuru gị ya. I pray over this mandate ihe Chukwu sị ya ọ bụrụ eziokwu na vision ahụ kwụ n'igbo ọnụ to be a president in Ọgbọdụ main market. I want a proof. Nye m proof before na-eje ha. In my church o nwere program anyị na-eme a na-akpọ Miracle in the Basket. Ọtụtụ n'ime ụlọ nwere ike mara program ihe a. Ebe a ka m jere besi ebele nsi Chineke nna biko I want to pick a word concerning this my mandate. If actually you call me to serve my people, please I want a proof. A Miracle in the Basket. Olutemata mmechi anya m tie aka na basket big year prophecy ozugbo na atọpị ọbụla testimony. What do I pick? Ntọpe ọngwala unu ya. The prophecy said in order of Jesus, the prophet
prophecy of enthronement has lifted upon your life. When God say yes, who can say no? Nobody. This is the mandate. So, when we pick this prophecy and see us, God is at work. Everybody, Nanga Galija Nisi. We do my campaign. Oya Bata, Nihani Raputa, President Nima Urban Market. Oh, wow, the #1 person video campaign, because already the vision from God. And I am Madaya. So, because of our market, who never Keha China can not hear Naka, Gupunarai, Makana, election book of number. Oya ball, ya boy beer. Oya the most important thing. Obody sin Omagachi, Padonwa. Polundeni, Ikuni by make sure. Nen Azaya no Barben market. Nen on Nimo Barben market. Pokaban Bosia, no bo. Don't wait to bring that change. So, Munam, Netu Bulu, Atonka, Metro, Nobody Haka, and Magnata Abro Bosio. On your brother, my function. Other days, there are no more to be helpful. Malaban Major, Mali helpful. And get now so big onu ana mayunu about the market amakoma if I follow again omo kelekelipa kaba way that attract investors so big go oyana ya ni mo about the market oga afu ayi we fence mana fence ya do ka fence ina na gate ya e fa adro o wa ndi na enjoy gate o wa ndi na nwero cha I are up on the tour. About when I was I am guy. I will I was each of your so Nana Bunu, number here as president of Obama Market, come February 8, 2016. He is in secure for life and property and the goods in Obama Market. Ama yunu na sunu biko unu weke nyaka this vision weke puta another one achoputam duko no Chineke nna nyam this mandate oh my ihe say can prove myself to my people that we should actually that I got to serve iha buya basalo gede ina no bar market auto so mo pode nia for na police ụfọdụ na eje ebe dị iche iche mana enesigbo m anya fogene ọ bụ na ịtrọst executive n'ọnụ ọ ya bụ na ịpụ jekwa ọrụ nwanne polisi mana ịtrọst executive n'ọnụ ikwesị ife ọbụla bụ mkpa ịkọsalụba so biko maka nke a sị m ọgbara market ha trọst amụma na February 8 if our mighty winner by special grace of God agaghị m alụ ọlụ alone na m ga-akpọta a reverend father join my executive ụkọchukwu join my executive kpọtakwa a pastor join my executive in order to make sure na my people will be liberated. Ọ bụrụ na onwe ihe emeghị ọ bụrụ na executive emetara ya kama ị ga-ejebe polisi ma ọ jebe court go to this man of God. Panchani na noko, onwero ka ya problem na let solve. Maka ụmụ anya na ọ bụrụ na eje ụka bụrụ ezigbo onye ụka ọdụrụ nka fada ya agba ya okwu eju ụkọchukwu ya ma agba ya okwu eju and the pastor ya ma agba ya okwu eju onye ka nji wee sị ka banyelụ m aka ka ndị shọn ibe ọbụla bụrụ obi bụ ezigbo ihe na nlelibe anya ndị ọgbara market. So biko nu asị m unu na nke a bụ another agenda nwe for your people to showcase the good leadership in our market. Akawo. Ona bile de tuwe. Ade we dem de. Another one. Bogene unu na ya ni mahia. Peter Obi mgbe ọ na-achị o tinyere mmiri na ime ahịa. Mmiri a ama mmụọ na-agbapa agba. Ọ na-adịzi mma
Mba. Ọ bụrụ na mmadụ ga-achị anyị moto onye ya chi gị ọ ga-agbụ iri fuel? Mba. Ọ bụ ije gbabazịa fuel? Eziokwu. Kedu ka awa gọvanọ esi wee tinyere anyị mmiri n'ime ahịa? Mmiri a apụrụ m ebe ekute mmiri sineji nọ mmiri a dị na ọmata ka ekute ihe. So na nna anyị unu biko ka unu nye votu unu na dati mmiri ọ bụrụ naanị na ọ ga-agba agba kama ọ ga-aga in different places n'ime ahịa Ọbara market to make sure na ebe ọ bụla ị nọ na ị ga-ebute mmiri a n'ebe ọ dị gị nso. Nke a bụ nkwa m na-ekwu unu. Achọrọ m ihe niile a na-ekwu welu bik na-edetu ya n'akwụkwọ. Ọ bụrụ na m emerụ ya ihe ọya ọzọ enyezina m ọ mụnwa gbalị ihe ọ bụla mma agwa ya ebe a bụ ihe m ga-emenwu nke mmadụ emerụ agaghị m ekwu. So biko a sị m biko unu nwee ike nye m ntụ unu na ihe m ga-ekwu dị ọtụtụ n'ime ahịa anyị Ọbara market. Mụnwa ọ bụ David Obidika nwamili baba m enwere m ike ije na gọta n'ọpụ iwe ka nyụọ ya. Nwanne m nwoke a nwere ike ije edu maka ndị nwunye anyị ba ya nyụọ na gọta ọpụ iwe aba ya nyụ n'obodo ugwu. Ana m agwa unu nkwa at least this toilet and bathroom na m ga-eti ya in strategic points n'ime Ọbara market. Aka wụọ ndị pensioner ihe m ga-ebuli ya bụrụ ihe m ga-emenwu. So ka ọ nwee ike ka abịa mma I put to say all these things in place. Ọ dịrọ nke ọnwa onye na-abịa n'ime ahịa Ọbara market. So biko nye na anyị nkwado anyị wee nwee ike achieve all these things n'onu. Ọbara market anyị na-akwụ tax ebe a na-akwụ traders tax. Ọ bụ asị? eziokwu. Onye na-akwụ tax onye na gọọmenti adịgo na mma maka na iliri oke gọọmenti. Ife ọzọ kpọrọ bụ ịzọpụ ije jekwata gọọmenti agbanwe ike lụọla anyị ọrụ. Ị naanị ime Ọbara market apụnụrụ m mbọsị anyị mekọtara ebele asị na gọvanọ bịa ịgwa anyị okwu. O nwebeghị okwu ezigbo mmadụ from Ọka bịa gwa anyị okwu concerning development Ọbara market na-abụrụ ego dị mkpa eme gịnị ma abịa. So n'ihi nke a ana m agwa unu ebe ọ bụ na anyị bụ taxpayer ife ọzọ kpọrọ anyị bụ attract government into our market. I will do that for you people. Ife m ga-eji wee mee ya bụ na m nwere what it takes to bring down government. Currently I'm working with Anambra State government which everybody knows. And I am a contractor of the Ministry of Environment, okay? Because of that, I will bring my market to make sure in Iron or Yoruba, or when they put thank you, thereby, thank you on the Popansi. Thank you for the Ọbara market. All government in the area, Manasisi, I know. Ọ bụrụ abụ ka esi wee rọpụ na tem ka ya sọ ndị ahịa Ọbara market aka emegbu ya mana nna kere dị n'onye nwanyị na ọ na nligo n'elu Ọbara market today as the president through the help of my people na nna anyị unu na m ga-akpọta gọọmenti ifeta nke a ga-aka ọrụ na Ọbara market ọ ga-alụ ya n'aha Jizọs. A ga-adị sọ ọ bụrụ na mmiri na-aba na ya mmiri ga-aba na ya. Ọ bụrụ na ebe ọzọ gọọmenti debere that tank ka ọ rụọ n'ime ahịa Ọbara market. Ana m abụ na mbata ebe a na m ga-make sure na gọọmenti kwuru okwu concerning tank ya dị n'ime ọgbọ Yoruba. Daalụnụ. Another one bụ na nna abụ unu ndị obi Igbo saịdị ọgba azụ a lot of things emebe ebe a. Ị na-anya ọkụrụ ebe dị ka 330 na-eje to